bịakwanụ nụrụ update anụnwa anyị na-enweta kịta anụnwa from Anambra steeti gbasatara echi niile bụ Monde maka ndị na-abụfapụta mbọsị Monde fa eje na field na-agba bọọlụ ụfọdụ eje ebe a na-eme meeting si na fa akanyere imezi meeting for Monde due to sit at home a na-enwebu before ụfọdụ eje n'ụlọ ụka nwa ọgbata nzukọ na-eme ofe ife maọbụ ife na-abụ bịakwa ka ị gere update anụnwa na echi bụ Monde erugokwa eruo ka ị ghara ịdabakwa na nya bụ ọnwụnwa ka ị ghara ịsịkwa na ịnụghọ ka ị ghara ịsịkwa na agwaghọ ka ị ghara inwetakwa onwe n'ime Black Maria. Outcome of the meeting emere that na ndị ụka niile na-eme meeting na Monde gọọmenti etikwenye that na ma ndị na-eji ime meeting n'ụlọ ụka asị na every Monday sit at home na mgbazụ because ndị ụka bịara ma ndị klọb ma ndị dị iche iche weziri ụbọchị Monde ahụ asị ụbọchị ha ji emezi ma meeting na-eme nzukọ dị iche iche so na ha kagbukwa ya na Monde ahụ ụbọchị onye ọbụla ga-eji wee jee zụọ aka mepee shọp ya maka na emepee tata ndị ọzọ nwee ike ịbịazụ so na ị nwere ike jee n'ụlọ ụka nọrọ siri na-eme meeting na ị na-eme nzukọ dị iche iche meriri gị ma prayer warrior nke a nke ọzọ ma CWO ma CMO ma ọ bụ Crystal Guild ma ọ na-eti akpa ya ị bịara ebe a ndị nche na-akpagharị wee nweta nnọkọ ụnụ n'ebe a anwụkọrọ ụnụ n'ime Black Maria chaa ebe ị enweta onwe gị na-agụ ọka so biko ka eziruo ndị be anyị onye nụ ya zie ma ndị na-eje agba bọọlụ n'ụtụtụ every Monday ọsị na ọka o were eme sports sizie na eje na field je na ọtọbiri na Monday morning wee na-agba bọọlụ enwetakwa gị agụ ọka ka iji enweta onwe gị ekpezie gị ikpe ebe ọ na ị nwetara onwe gị mara so ị chọrọ ịgba bọọlụ mee spọs ọkụ ọfọ nke mgbede na Monde ị nwere ike jezie mewe spọs a na iwe ekwukwere na mitin ya jere so biko ndị be anyị ihe anyị ji wee pụtawa na-ekwu ewu ka o ruo onye ọbụla ntị ka everybody mara amara na-ekwe na ihe na-emenụ ka everybody mara amara na-ekwe ihe na-eme and otu obodo si wee dị na gọọmenti is determined that na every Monday na activities must return back to normal na be anyị so biko and unu mara na be anyị wụ obodo gọvanọ and anyị nwekwasịrị ịnọ in a lead n'ihe ọbụla a na-eme so ekelekwenụ mmadụ niile wee na-asị na tata makwala na anyị mma n'aha Jizọs onye unu nụrụ onye obe na Okoye ọnwa egbughị ugo usoro ibie wee chakee na people na-anọ na field na-agba bọọlụ onwe ka anyị esiri na-agụ ọgwụ ebe a na-agba bọọlụ na field Mayor wee kọwa that n'oru na Monde na ya ga-ekpọkọrọ ndị sekuriti wee wụbasịa na skuulu dị iche iche na field dị iche iche na ebe ọ na-enwetaghala ndị mmadụ na-agba bọọlụ a na-ekpokọsị ha nche niile na onye la ya mgbasa ozi adọ ndị nke ya aka na ntị nothing like ịgbaka bọọlụ na field on Monday ndị boy Jewan afịa ndị ọga Jewan afịa ndị ọlụ Jewan ọlụ ụmụ akwụkwọ Jewan akwụkwọ so na-enweghị ihe dịkwa ka ịnọdụ si na enwere sit at home a ga-ejegharị ndị sekuriti ma ndị ọcha brigade ma ndị udogachi ma ndị gedegede nwa sekuriti ka nkụ ekpopụtasị kịta ha na-eje anyị na-eje na Monde na-alụ ọlụ so biko nụ like ndị nke anọ na-agba jide ọfọ ndị bọọlụ na-agba na St. Joseph biko ka ịgwa ha ka aka kwụsị ịgba bọọlụ ha kwụsịkwa ịgba bọọlụ mbọsị Monde anụnwa na-abịa lekwenye don board ha dịkwa very very serious ọgwa ka ji wesika mpe ka mgbasa ozi anụ na platform maka na akakwara m ịgwa gị iwu ajọ ọyị mana agwakwara m gị agwa bụ ezi ọyị biko onye ọwụna akpọrọ ego dịkwa involve nke ahụ number 1 then another one maka this traffic ya this one way ha pụtakwa in action ịgba one way ejideghị 10,000 inye wrong way na traffic 10,000 ime rough talking 10,000 like ndị agịta na-abịa na isi flyover anụwa ka esi ebe a na-agba kọnịkọnị kụ cross wee gbada Okorodi ejide ha anaghị 10,000 ọ ha na-ebidokwa ọrụ on Monday
so ọwụ na ịpụtara na agbazina one way ị mara otu ahụ esi wee sị ịgbagoro ebe ahụ iwee tọọ les ji 10,000 ị na-enye ha beg adịkwa ya maka anyị megide tie ọnụ na-agwadata na dịmọ na ha na-adị too much ka enwee ike minimize ego meya na onwe wee sị gwa m 10,000 ahụ ka ọ gwa m ejide ha anaghị o tie gị ịkwụsị ịda iwu ịda agba n'iwu 10,000 so biko otu ụbọchị si wee dịkịta n'ọnụ nwoke ụmụ ego anwa ụdị ego a mmadụ ịtụfie inye ya unnecessarily ọ dị na-agụkwa m akwa ọgwa ka njesi ka mgbasa ozi ya na ka onye ọbụla dịkwa uwe ndị one way onye na ndị ọ na-anya ihe ọnya ahịa asaa n'anya ka uche ha dị ya ruo dị na Mondezi onye ọbụla jewe ọlụ ọwagod na ihe akpape shop ịkpape shop nọpe ya nọpe maka amarọ m mmadụ otu esi wee kwuru kịta ka o si wee dị meeting a kịta dị very very serious meeting anyị je since 1 o'clock ihe ji webata 5 minutes after 6 onye ji webata meeting anyị jelu since 1 o'clock na agụata so ọwụrụ meeting anyhow agwa ka nsị ka mgbasara unu ozi biko na platform ahụ ka onye nọ ya karịa ibe aka nsị ka nsị ọnụ biko ka chi fọ na onye afụrụ tata sefekwa ya echi udo dịrị onye ọbụla